ọzọ ekenekwa m unu na onwe latest breaking news anyị nwetara na udele bịa gịnị bịa court na just few days ago ọ bịa court ewe kpebi ikpe for ndị na-asị na ka m kwuchagoro ewe kpegide ikpe afọ na okwu agaro because assistance na a na-akwado transfer very dark man from Abuja kobebe meet udele na ebe ha nọ na Lagos because ekpegide ikpe udele kwụ udele na-etizi ka ọ na-efente George wee sị ya nna mba na that your fenting tactics na anara eme ya n'ime court ebe a n'ihe mere bụ na gịnị mere n'ihi ya bịa ka ị bịa naba ọ bụrụ na ike adịrọ gị ka ị bịakwa mgbọsi ọzọ because na this time around John ho case udele bụ na George abịarọ ọ na-arụ adịrọ church this time around udele chọrọ ibute his fenting tactics na court ka ọ chọrọ ibubata na court ka e wee nwee ike wee sị anya naba ka Abakiyari mana Abakiyari si no na for burial and some other personal issue wee grant ya so mgbe udele know that news ahụ o feel that he can also maneuver his way ka o wee nweta ihe ọ chọrọ mana not knowing na George afọli ya mgbe emechaa court George fọli ha he was working majestically na-aga ọfụma na-agasi ike nwetago mana just the problem onwe is that na mgbe a bịara ịbịakwu okwu udele ezekwu udele kedu ihe mere iji wee chọba ịbịa fentiwe na court according to the news zone ịchọrọ ibute your fenting tactics n'ime court ka wee sị gị naba because efo na Abakiyari enwetego nke ya ịchọ ka ịbịa tie isi it doesn't work like that ị abịa ka ịbịa zala ọnụ gị because na mmadụ esi na na-eklone ya na all those video ni no mel against evangelist Ebukobi na ọbụrụ all those video ni no mel against pastors na ọbụrụ as so much like the fact na nwekwa video ọzọ oge echi njaka post n'ụtụtụ a ebe niile amaghị m onye compile that video ahụ but the person did well. Enwere onye a na-akpali na Nigeria n'ụwa now being a clergyman udele na-akparịrọ onye na fight ya enwere ike some people are fighting him physically, other people are there fighting him spiritually because you never know ihe onye na-eme. Altar in a service will always fight for you. If you service your altar very well, your altar will service you. Other men of God are servicing their altar. That is why their altar you na service who they're in a prison. Because cancer no kepu ano na ya moya like 25 years. Cancer no kepu because na anweki ime the final judgment na this one no eba na ime ageta bi no nwa June. Because automatically udele agafe na 2 months na that place. So ndị be ha na-asịzi oke ebe a na-achọrọ ka esetụlụ amicably ka ejebe court. Because right from beginning they did not accept the fact ka esetụlụ amicably. O jejebulu ụzọ kpọwa DSS kpọba ndị niile ọma filu na okwu ya ebi nkenke. Okwu ebiro nkenke na. By then he lost the opportunity of settling amicably, settling outside the court. Yom bagalo gwando otu ya sị ha mba wepụ n'aka. Mana ebebe akpọlụ showere ife onwekwa court case, court case against Nedu Nwoku yana Nedu Nwoku ka nwe case ọzachalụbe ha ọnụ ya phone ya karịkwa n'aka ndị DSS ọzalụchabe ha ọnụ ya ebebe akpọlụ showere sị anya bịa na-abịala gị court ka o wee na-abịala unu court ka o wee na-eme ihe dị agha, which is not necessary, which is not nice. So biko asem ka nweta this video ebe because na ase gini onara afia arụ ka ụwa n'olukwu onu because na ndị niile na-epost ihe na asị na udele je court na what is the outcome of the court? Ije di chọwa ibute your fenting tactics n'ime court kita na-azụkwa ekwu okwu na blood pressure gị dị high ma ndị na-asị udele is in high spirit na prison, udele is in ana m anụ kepu na udele dị ready ije 25 years 25 solid years so na nke Ken na ndị Senegal mel till now anweboro onye obi kara JD onweboro onye apụtasị gị na n'ofugo Ken anya one on one ha na-abakpa
Nobody is willing to go and risk their life for somebody. Now, to tell you how quick people now forget mmadụ. Akwa for Nigeria no one n'ime ya. Imegide mistake n'ụwa ịpụta. Megide mistake wee mejọ ndị kwesịrị support gị. Ndị kwesịrị support gị because ka nye gị critical example of all these things nnachi kwuna. Number 1, nwere na idea. Unu nwe mgbe that baby dom baby bata na asị na anyị ji wee replace ụmụ nwaanyị na Nigeria. Chọrọ m ịkpa afọ ya. Baby ji akwa iko. Asị na ya ewebata ya Nigeria ka e wee replace ụmụ nwaanyị. Ụmụ nwaanyị wee face ye baby rọba. Ma ndị ji ekpele, ma ndị ji abụ, ma ndị ji ibu ọnụ, ma ndị ji ikpere n'ala, ma ndị kọrọ ya ọnụ, ma ndị discourage, ma ndị na ha enyebu di ha nyetụ wee nyewezi adịghị over ka a ghara replace ha with ihe na nwere isi. Odosi wee bụrụ gịnị? Imegide ihe wee nwee problem with ndị kwesịrị support gị, inwe na serious issue. Ihe na-enye example. Number 2, Kelly wee bata Nigeria. Kelly o nwere nwa na-agbara egwu na TikTok mgbe ahụ wuru ewu ọpụta ome ike peka ụmụ nwaanyị Nigeria wee sogbu ya wee chaa ya ọkụ wee gwakwa ya na ihe debe oke dịkwa bụ ogene na does not mean na ha mara eme ya but na gịnị mee ọgwụ a chọrọ ịkụzi ha dị wee si eme ya. Ụmụ nwaanyị Nigeria mezie ya mekalịa Kelly kịta Kelly ya nana. O nwere all these men niile mgbe a na-aga etonu TV ha were TV ha mele TikTok channel mele Facebook channel ebe ha na-enene Kelly kịta anụnwa most of them echefuela na Kelly na-eme exist. Webolo gịnị? Nigerians way of forgetting people. I'm coming on. Number 3, very dark man. Very dark man kwugidele okwu wee tọnụzie against ụmụ nwaanyị kwesịrị support ya because one thing about ụmụ nwaanyị is that na ka nghọta na women are gate in the spirit. One thing about ụmụ nwaanyị is that ha na-ebu ụzọ anụ. Ụmụ nwaanyị na-ebu ụzọ anụ mgbe akụrụ ekwe na mgbago wee sị dị ha bịa. Typical example of Adam and Eve. Or Eve buru ụzọ test wee kpọọ die. Adam did not test that ihe dia does not in the name of no fall of no. Adam tested it because of love. Na nwunye ya atagosi ya na ọ dị mma. Adam wee taa. Ụmụ nwaanyị na-ebu ụzọ anụsị ngwa bịa support because ihe niile na-eme na they always pay attention. Kịta very dark man ekwugide ihe wee kpọlebazia ndị kwesịrị support ya. Kịta ọ nọ nga. Number 4, that girl ahụ mere podcast. Godo a na-eme. This girl wee bido kpalịbazia ndị mmadụ kpalịba ma ụmụ nwaanyị gosibezia nọ ya nwa bụ ọkacha mmalụ gosibezia nọ ya nwa bụ ọkasị ya ọgwụ n'ụmụ nwaanyị esotesuye gidi. Within 1 week I bet you that girl yaba depression o ya ghọta na o wee ghọta ihe ma Tinubu ji wee change so help me God national anthem wee change there to lift you high. Because a time will come boy achọ ndị ya akwaniti ha will ama mfozi because na gịnị mee people kwesịrị support ya agbakọta gị azụ. This is the same mistake with the lemon. Never you make mistake in your life that you don't need people. Don't make that kind of mistake. So biko nu udele nwere ike ịga 25 years ọ gachazịa mgbe ọ bụ na o ji wee pụta etili ọnụ nwezi ka o meti ụmụazị anyị mgbe ahụ because somebody if people can forget somebody like Bobby Risky is another example because na Bobby Risky bịa n'ala ụmụ nwaanyị award ekwesịrị inye ụmụ nwaanyị wee because ọ bụrụ na happen no injustice ka eme Bobby Risky they should have been protesting by now before emanye menu one woman ahịa na di ya aka n'isi ndị ya wee speak up wee sisi hapụrụ nya mana no ebe ha were ihe kwesịrị iruru ha wee nye onye ọzọ which means these people are going to come against him. Icheki ofuma ọ nwaanyị dosara udele ahụ ebe ọ nọ ọ nwaanyị ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị.